Eji m ọjị n'aka n'ụtụtụ tata nụwa bụ nkwọ, na-akpọku Chukwuye, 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 ọbasi dị elu, eke kere ụwa. Asị gị biko na chi abọọla, na anyị kelere gị na ndụ nke i nyere anyị. Asị gị bata ọjị, eke kere ụwa, chi kere Igbo, na arịrịọ kwa ụbọchị ka anyị na-arịọ sị ka arọma anyị na-apụta ihe, na gị mekwere ndị Igbo ebere, mere ha amara ka ha mata, chọpụta, kwete ma kwenye na ị bụghị ọbịa n'ala Igbo, ka anyị wee chọọ gị n'ụzọ dị mma ma chọta gị, wee fee gị otu a ndị nna anyị si fee gị, ihe amara ha na mma, ka anyị wee ka nka n'elu ala ma rịa ụtọ ụwa. Ekelere m ụbọchị eke ọnwa anyanwụ jeri aja, kelee ụbọchị orie akarị ụwa jeri aja, kelee ụbọchị afọ aka ụwa jeri aja, kelee ụbọchị nkwado anyanwụ jeri aja. Ekelere m elu, kelee ala, ekele m ọhịa, kelee ụzọ. Ekelere m ndị mbụ na ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpọ, ndị ichie, ndị ichine, ndị otu obi, ndị kwara ikiri, ndị ehiri agụ, ndị ọta akwụ. Asị m unu biko, onye akpọrọ ya akpa ibe, onye akpala oke, unu bịa tala otu ka anyị tala ibe. Ala abịa nshi mụrụ mbaba tara m ọjị, ndị ichie ebe ata ọjị na oshi taa dị mma na ya dịrị gawa, na ihe ga-adịrị Igbo la mma n'aha ndị ichie na ọdịnala. Ise. Onye Igbo, isiokwu n'ụbọchị nke taa bụ afụ nwa echeta nna. A na-akpagharị ọjị ka anyị na-abịa. Ọ mara mma. Biko unu bịa tala otu ka anyị tala ibe, na osi taa dị mma na ya dịrị gị. Ọ mara mma. Ndị iche, ndị iche, biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Ihe m na-asụ bụ Igbo, ihe m ji na-asụ Igbo wụ n'izu ka mma na nne ji na a ga-esi n'ụlọ mara mma pụọ n'ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o. Asị m isiokwu n'ụbọchị nke taa bụ afụ nwa echeta nna. Onye Igbo biko, ntị onye Igbo n'obi onye Igbo. Ihe mwute n'ụbọchị nke taa na o nwere ọtụtụ ndị Igbo ọ na-eme ahụ, ọ dịghị ihe a ga-eji chetanwu nna ha n'ahụ ha. Asị m na ọ dịghị otu onye Igbo lụrụ nwaanyị atọ anọ m ga-esi pụta hụ ụmụ ya, ụmụ ụmụ ya pụtaziri na-enwe mmasị ebe nwoke ibe ha nọ. Ọ dịghị otu nwokorobịa Igbo na-enwe mmasị ebe ya na nwoke ibe ya dị, nwoke na nwoke na-enwe mmụọ, ka a ga-esi hulie ha cheta ndị nna nna ha lụrụ nwaanyị atọ anọ. Ọtụtụ n'ime anyị bụ ndị Igbo, ọ dịghị ihe eji echeta ndị Igbo ma wu na-ele anyị anya n'ahụ. Ọ dịghị otu anyị si emetekwana ya ma ọ bụghị laghachi azụ. Ọ dịghị otu onye Igbo si emete ala Igbo ma ọ bụghị site n'omenala Igbo. Ọ dịghị otu onye Igbo jụrụ omenala Igbo ga-esi bara ala Igbo uru. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo na mma. Eziokwu bụ ilu na ndụ. Ọ dịghị otu anyị ga-esi mete nwe, ọ dịghị ụzọ ọzọ dịrị ndị Igbo ma ọ bụghị site na ihe ha na-eme n'ala Igbo, maka na anyị bịara ụwa n'ala Igbo. Ọ ga-adịrị Igbo na mma. Ojiọfọ kelere Igbo, gbaa mbọ dị ka onye Igbo ahụ ga-echeta nna gị ka ọ dịrị gị na mma. Igbo mma mma nụ o.